ọ ka esi eme ọ na-adị. Hey, o nwere ihe egwu ndị be anyị nọ na-agụ. Iya ama na egwu ọma egwu isi azụ. Isi azụ wo wele mba o eja. Oge eja mara eja. Kwagibo ya na-eme ọka mma. Eja. Kwagibo ya na-eme ọzọ kwa. O eja. Imekwe na-epi o. Eja. Nekwe na Okechukwu wa okwu ori. Eja. Nekwe na Pitre nwanne nwoke. Eja. Ndị Chukwu ji ebu wee gozie ihe. O eja. Nwanne m n'ihe eje n'obodo oyibo. Eja. Ihe eje wee nata. O eja. Nwanne n'ihi akpatakwa n'ego. O eja. Nwanne n'ihi aka ndị na-eti egwu. O eja. Hey, Igbo ndị ọma na-ege anyị ntị. O eja. Unu ajekwana na anyị nọ n'isi. O eja. Isi mbido bụ ebe anyị nọ. O eja. Ebe ihe niile na-emekwa ọfụma o. O eja. Ebe ndị were aṅụrị na-eweri ya n'isi. O eja. Ebe na ihe na-akpa ga-eje isi mbido. O eja. Isi mbido bụ n'ebe ihe na-eme n'uho. O eja. Isi azụ wo wele mba. O eja. Hey, Jehova. Igbo ndị ọma na-ege anyị ntị na afụgonụ ka o si aga nketa atawa egwu. So anyị mekọtakwa anyị tiekwe n'egwu ewere na-agụ egwu were na-eje. Nwanne m nwoke nnọọ ekene Chukwu ya agbaghị ume. Chukwu ya enyere ha aka ihe aka ndị niile ahụ na ha bidokwara maka na ndị kwuru okwu si na ka ndị Igbo si ekwu ya na ejekata akwụrụ bụ na ugwu mụtakwa eje ndekwe ugwu mụtakwa mgbaji ọba mụta eje ndị akwụrụ ka isi emekwe imeta ihe oyoyo inenekwa ihu nene azụ ebidokwa jebe ebe ị na-eje. Chukwu ya enyere ha aka ime karịa ndị ọzọ gaa n'ihu karịa ndị ọzọ mee karịa ndị ọzọ a na-anụ afa maka ịma na ọ bụ na ijebekwanụ ọnọdụzie n'ime ebe anụ a na-eme na-ekwugheri ihe a na-ekwu abụghị asị na iberibe oche ụgbọ agụ chiri na iberibe ka a ji n'ọnwa ya mmehie ji iberibe n'ọnwa ị na-anụ na onye nke nwere ya iberibe ka ya ji wee jee obodo ebo London. Uche Ogbuagụ ya jiri iberibe jewe Desmond kọmedi iberibe aka onye jikwa wee asị m unu na-akpọzi mkpụrụ m aha m aha m Desmond onye nkolo na ọ bụrụ ndị otu anyị ha na-eme a na-awa nekọta asị m na ọ nakọta nnọọ ikwukọta ka isi dị mma ikuru ọ bụ na nkoluzie ma ekuru wee na-eje ị na-anụzikwa kọtụ kwụsị na-agba na-eje nwanne m Chukwu ya enyere gị aka ọ gaa ọfụma ya mee ka ikwuru ya na-eke ikwuru ya na-eke ọfụma. O nwere ihe nchekwa na-eju onwego egwu itigoro ma ọwụ ụmụ ihe egwu anyị wepụtagoro nke anyị anụ maka ya ma ọwụ egwu itigoro onwego egwu nke m gugoro agụ mana ọ kapụtabeghị na vidiyo bụ ihe oyoyo nke ndị oyibo kwuru a na-anị anụ bụ nke ka dị na odiyo ọ ka dịgoro n'odiyo ọ ka adịbeghị na vidiyo nke a na-ekiri ọ ka dị n'odiyo bụrụ nke ọ ya bụ itinyekwe na-akpọ na-egere mana ewekwe n'iwe o ihe dị ka egwu one ka itigoro anyị ha agụta maka na abịa gbakọwa gụọ ma ndị niile akụgoro akụ ma mgbe ebido ma ihe niile egwu abụọ na ihe a na-ekwu okwu ya bụ nke achị na nke ọhụrụ ka godi mma bụ nke ọhụrụ mana nke agụgoro agụ mgbe ochie ọ ka nke anyị ha agụta ma nke eji dọrọ ma nke eji ma nke eji eze ma nke eji aka agba ha niile jiri eju ịma na egwu ihe ama na mụ na onwe m na-etikwa egwu Igbo ndị ọma na-ege anyị ntị ịmara anyị jeburu jee rie nri bifọ ịmara ihe na mmemme ma ana m eri ihe ndị m anyị họchi ma eri ihe aghụghọ mmiri obi anaghị adị m mma nketa ada ahụhụ ije ya oshi maka na ihe anyị riri o ji m n'afọ so ka anyị jee yọọ na oshi mgbe anyị pụtara nwanne anyị nwoke wee tụpịakwara anyị ọ na-amara egwu na ọ were mara ọ gụọla anyị egwu ya anyị ewee nụ